Ndewo, hello, welcome back to your course on Igbo 101. In this lesson, we're going to learn names of different occupations in Igbo language. Ọrụ dị iche. Ọrụ is work. It can also stand in for occupation. So let's begin. Ka anyị bido. Ọrụ dị iche. Gịnị ka ị na-arụ? That's the question you receive when someone wants to ask you what you do for a living. Or you, when you want to ask someone what she or he does for a living, you say, Gịnị ka ị na-arụ? You can also say, Kedu. Kedu ihe ị na-arụ? And to respond to Kedu ihe ị na-arụ or Gịnị ka ị na-arụ, you either say, Abụ m onye, then you put the occupation here. Or abum, some occupations may not take onye. We're going to see instances right away. So, gịnị ka ị na-arụ was the scenario here. And the arrow is pointing at this person. Onye nkuzi. That's the teacher. The name of the occupation is nkuzi, teaching, nkuzi. So, abụ m onye nkuzi. I am a teacher. Abụ m onye nkuzi. So if you're teaching in the teaching profession, you are onye nkuzi. Gịnị ka ị na-arụ? Abụ m onye nkuzi. Nwa akwụkwọ is the word I have here. If you're asked, gịnị ka ị na-arụ? Abụ m nwa akwụkwọ, and the arrow is pointing at the student. And so nwa akwụkwọ is student. Gịnị ka ị na-arụ? We have our darling doctor here, dibịa bekee. Abụ m dibịa bekee. Abụ m dibịa bekee. I am a doctor. Abụ m nurse. I am nurse. Abụ m nurse. Abụ m odeakwụkwọ. I am a secretary. Odeakwụkwọ is a secretary. Gịnị ka ị na-arụ, madam? Abụ m odeakwụkwọ. Or abụ m onye odeakwụkwọ. You can either of them can go. Gịnị ka ị na-arụ? We have the word ọkwọ ụgbọala for driver. Ọkwọ ụgbọala. So, abụ m onye ọkwọ ụgbọala. That's how you say it. Abụ m onye ọkwọ ụgbọala. I'm a driver. Gịnị ka ị na-arụ? We have the word here, ọrụ ugbo. Ọrụ ugbo is farming. Ọrụ ugbo, farming. Abụ m onye ọrụ ugbo. I'm a farmer. Abụ m onye ọrụ ugbo. I'm a farmer. Gịnị ka ị na-arụ? Onye amị. The one we see here is onye amị. So, abụ m onye amị. Gịnị ka ị na-arụ? Abụ m onye amị. Gịnị ka ị na-arụ? Onye na-azụ ahịa. Abụ m onye na-azụ ahịa. Abụ m onye na-azụ ahịa. It's a trader, businessman. Onye na-akwa akwa. You remember at the beginning, fashion designer, right? Or tailor, onye na-akwa akwa. Abụ m onye na-akwa akwa. Gịnị ka ị na-arụ? Abụ m onye na-akpụ isi. Abụ m onye na-akpụ isi. Ọkpụ isi, baba, onye na-akpụ isi. Simple Igbo. Gịnị ka ị na-arụ? Onye ọkụ azụ. Onye ọkụ azụ. What is he doing? He's fishing. Abụ m onye ọkụ azụ. Abụ m onye ọkụ azụ. Gịnị ka ị na-arụ? Dinta. That's the hunter. Dinta. Abụ m dinta. I'm a hunter. Abụ m dinta. Gịnị ka ị na-arụ? Otegwu. You say abụ m otegwu, and that's the dancer you can see. Abụ m otegwu.
onye na-agba bọọlụ. Onye na-agba bọọlụ. Abụ m onye na-agba bọọlụ. Then we have diochi. Diochi is the palm wine tapper or otenkwu. Can either call him diochi or otenkwu. And when you ask, gịnị ka ị na-arụ? You have abụ m otenkwu or diochi. Abụ m diochi. Gịnị ka ị na-arụ? Abụ m onye ọrụ bekee. I'm a salary earner, civil servant. The civil servant is ọrụ bekee. So when you are either you're in the government or private or public sector, you're ọrụ bekee. Once you're a salary earner, whether you're employed by individual or bank or you are onye ọrụ bekee, that's the white collar job. Yes, that's exactly white collar job. Ọrụ bekee. Gịnị ka ị na-arụ? Ọgba mbọ. Abụ m ọgba mbọ. Ọgba mbọ. Can you see what this man is doing? Is thinking of solution ideas to run his business. He is an entrepreneur. He is an entrepreneur. So, abụ m ọgba mbọ. Ọgba mbọ is entrepreneur. Now we're going to see some other occupations as featured in our picture book. So we simply take the ones we haven't seen before. We haven't seen this man. We have seen dibia bekee. We have seen onye uweojii or nurse. Now, we haven't seen police officer. Police officer is onye uweojii. Onye uweojii, yes. Priest, ụkọchukwu. Ụkọchukwu. And George, onye ọkaikpe. Onye ọkaikpe. Onye ọkaikpe, that's George. Onye agha, soldier. Onye agha is soldier. Can also be onye army. Onye agha is the original Igbo word. Okay? That's why today you can say onye army or onye agha. Ọkpụụzụ, goldsmith. Ọkpụụzụ. Onye egwu, singer, musician. Onye nche, security guard. Onye ọkaiwu, that's a lawyer. Engineer, when you already have. Engineer. Onye electric, that's the electrician. Onye ọrụ electric, electrician. Ọkwa akwa, tailor. Ọkwa akwa, tailor. Or you can still call him onye na-akwa akwa. Onye ọrụ ụlọ akụ, that's a banker. Onye na-eme achịcha, it's a baker. Omenka is an artist. Ọkpụite, reporter. Onye na-azụ ahịa, businessman. Onye na-azụ ahịa. So, you can go on and on. Just when you continue in the language, you will learn more names of things, of occupations. Yes, you will learn more about what people do for a living. For now, I'll see you soon.